Chacha Igbo kwenu. Kwezuno. Anyị nwere ndị ọbịa mana ọ bụ ụmụ nwanne anyị. The person of the chairman of Igbo community of the state, Mr. Shirley, and I think the PG himself, Mr. Barrister John Ogu, I guess. Yes. Okay. So, sir, you are welcome. Thank you. Because the rest. Because I'm more about Chief Igbo Anthony. I'm more about the VP2 Youth Igbo Community of the state. Thank you. That's Igbo kwenu ekele m unu ndị nwe mmadụ. Ọ bụ Mrs. Joy Emeje, Igbo Community Women Leader. Igbo kwenu. I'm Mrs. Chisom Richard, Igbo Community Secretary. Automakonye mkpọmkpọ ka mbụ. Afọ mbụ Samuel Chukwudi Fubiro. Mụ abụ PRO Ọhaneze ndị Igbo Steeti General. Makwa na mpakala ahụ bụrụkwa PRO Igbo Community Ogun Steeti General. So ihe niile na-abụ na P. Okwezuelu. Chief Barrister John President General Igbo Community of the State. So Darren. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezuenu. Aha m bụ Honorable Shirley Solomon Ndubisi Ukwezi. Ọmụwa bụ the youth leader Igbo Community of the State. Igbo kwenu. Oyi. Nsogbu adịrọ, ọ ya adịcha mma. Ọ dịgodo mma sef. Asị ndị kwere ekwe kwere na ọ dịgo mma. Ọ bụrụ oge ọbụla na-asị na ọ ga-adị mma. Sokwere n'ihe a na-eme. Ọ bụrụ nke ahụ echi ma na-eche abịa na-akọrọ anyị akụkọ maka eje ya. Wee sị oke na all the Igbo community I ga-pay a visit na anyị formula main body of Igbo community. Igbo community nọrọ onwe ya, ọha na eze nọrọ onwe ya. And in this life anyị nwere freedom of association. Nke ọ bụla masịrị gị, ọ nwere ya na amanye. Na ile anya uru ihe enweta n'ịdị n'otu ya kpatara ihe eji wee daba ya na ya bụ otu. So taa abịa m kene unu ọfụma maka otu chi wee fugodo unu afọ aghọtara na unu mere onwe unu organize. Onweghị mkpọtụ, ọ dịghị ọka ndị nke ọzọ adị ije onye a na-ekwuru gbago onye a na-akwuru gbada. And I really commend the Ebu chairman, the executive maka ọdịrịzi ịchịkọta Igbo. Onye siri na ọ dị izi ichi mmadụ ya pụtagoro na ofu ọchịchị ya zọọ ka ọ fụ ka o si atọ. So Chukwu gbaa unu ume, Chukwu gọzie unu ma gọzie ezinụlọ, gọzie akara aka gị ihe ọbụla iji wee maka ya wee bi obodo a ama na ọ bụ Igbo community Ilaro dị. Anyị nwa na onwe anyị ewego the main body na steeti
and ịma na ihe research anyị mere anyị chọpụtara na ihe eji wee regista ndị Igbo na Abeokuta Igbo community, not Ohaneze. Even the platform SA nọ there is Igbo community, not Ohaneze, because anyị nwere Arewa, enwe non-indigen, nwee Arewa, nwee Igbo community. So ọ bụ na ihe ọbụla dị difference dị bụ n'ọkwa ndị nọ na Ohaneze nwa nọkwa na Igbo community, asị ka anyị were ụzọ ofu iko na-aṅụ mmiri. Mana ọ bụ na gị na nwanne gị jere nta, ọ sị na ukwu gị dịka ukwu elu, ọ sị gị na ukwu gị dịka ukwu elu, nwanne lekwa anyị ọfụma, maka o nwekwara ike si na ukwu elu ya ewekwere ya gbaa gịnị gbaa okwu. So wee sị taa anyị bụ ndị executive sịrị ka anyị bịa fụ unu sokwara anyị, maka na anyị yiri n'Igbo amaghị onye nke bụ, ka anyị chara ile bụrụ n'otu, ka anyị chara ile na-abịakwa mitin. Ọnwụ ụbọchị anyị nwere mitin, unu sendere anyị ọbụgoro 2 people to witness. So o nwere ihe ọbụla na-apụta from government, amara na Ilaro Igbo community their share will be set down. Onwekwu ihe ebe ọzọ anyị na-agagasị many places, ọ bụrụ sọsọ ebe a, because ihe mbido na-afịa ahụ, mana ọrụ ọtọ bụ ụtọ ekobi. So ọ bụrụ na ọ masịrị gị, ọ bụrụ na ọ bụ iwu onye ọ masịrị n'oge ilekwa ihe anyị na-eme ma ọ dị gị mma, o nweghị ihe eji okwu na ụka eme, tigbo ozugbo. Ọ bụrụ ya eji wee ma ndị Igbo fụrụ onwe ha n'anya, na-azụsa ha ike, bịakwa n'obodo a wee nọkwara n'afọ onwe ha n'anya, ịfụnanya ha ka m chọrọ ka ọ gaba merụ na ihe na-ada na Ohaneze. Ọ bụrụ ihe ndị Igbo kọmuniti na-ewu isi akụ nwaanyị, ya kpatara anyị ji wee were ọkwa chọba ya ihe dara mmiri. Ebe uche a na executive ihe niile anyị ji wee bịa maka ya taa bụ ka anyị na unu soro na-anọkọ ya bụ meeting, ka anyị niile jikọta aka ọnụ kpọzie mamịrị ka ọjọọ ụfụfụ, maka na anyụkọ mamịrị ọnụ ọjọọ ụfụfụ. Biko o nwere ihe ọzọ anyị ji maka ya wee bịa nọ iji gosi unu na anyị Igbo Ogun steeti abịa na kwụrụ, mana sistem a chọrọ iyuzu each unit unu na-emere onwe unu mitin unu, onweghị onye ya abịa tampa with kọmishọn unu. Kọmishọn Owode dị iche, kọmishọn Ilaro dị iche, kọmishọn Akute dị iche, kọmishọn Ajegula Ediroko dị iche. Then many places onye ọ na-nwe kọmishọn ha ji eme ndụ ya, ọ na-agarị ya in their various words. Ihe ha ji ọchọ otu o si ekwu ebe ọ nọ kọmuniti Igbo kọmuniti ka gọọmenti Ogun mere recognize. Even my I think my Ilaro here too, all this Oba whatever, my Owode ka ihe na-ede ka Igbo community. Police show me if they write Igbo community. So to accord by governors of which no. Even when I was secretary of Ohaneze, document you on Abia Ohaneze, from government we had a deal in Igbo community. I saw me wherever they Igbo community, you down sir. That's how Igbo community. A back one non-indigenous association registered. Ndị ihe na-akpọkwa ndị Igbo, ihe na Igbo community. I was in the meeting yesterday in Abeokuta. Although I have been there, I'm there came in 2012, which is 10 years ago. Certain one Ikeze, the president of the community. One the president of Ohaneze. So now Nigeria. Oh, we hand down some. Makongo didn't want to. I want to make you a better man. Joke a better man. We hand down some and one who must person. Do not my head. Down some and that's it. And I'm a settled. So for behalf of this, I say it only 10 years. Half but it's not up to so 5 years ago. Come on, you had to pay back who give me Igbo community. Igbo community ama kwa ebe ahụ ndị Hausa na Arewa ndị South otu o si nọji ka a na-akpọ generally mana zone enwegasị ebe ahụ Igbo repeat that Igbo community akwụrụgo even
last Saturday, day of Ilaro, we are with the Deputy Governor, with her, on her own invitation. I know do as in jail or Igbo couple. Shada Mary Sala with you. Igbo will somebody and I was there, don't young Haran. And this is 5J bar. I know whoever people come say yes, that's all. Last 2 weeks I was granted interview. Come on, him and car did that say, I say, order motor, I should know at Beam Hotel. So every go motor buy a bar. Okay. Motor the bar. So, my go, imagine do I want him by a bar. I just will tell you. Either shy here, you have a quasi. Because if you want be the Cassidy, I will let you tell you. Would so I'm behind the bar. Newspaper, my documents in the gas point. Not one motor point. You will see no need. One next time, I hear my lord had this because all is with truth. Yeah. So, 2 weeks ago, the newspaper came, find me, great interview is published. So I have to pass the phone the Agile when it is solo, and Igbo community with the every their own copy. I spoke there as President General Igbo Community of the state. Published. They find me called I'm Igbo Community, President General. Then from Abeokuta, who no born for the far. They had to travel come to Ode. Luckily, I own a town in Rural Battalion for court. Over there. So we don't organize. We don't bring the answer. This Igbo community is not coming to fight for an easy. We are it's not for fight for an easy. Go from Meba. Question make a long Meba. Afambo Emeka Gospel Nwakpa. I'll make a ndị ọbịa anyị. Nasi no n'aha Jesus. Obere ajụjụ m nwa nwere ịjụ dịka otu ha si wee kwuo okwu bụ na okwu ha amaka because na ndị Igbo na-asị na nwanne dị na mba. O nwere ihe dịka na nwanne pụrụ ozi ije meruo ebe ahụ fụta na unu bụ nwanne unu kwesịrị ndị ahụ eji ofu obi na-eme ihe. ọkọwasịrị ihe ya ọfụma ama m ihe jụrụ mana ọ bịara gwa ya dịka ọ bịara kụzie ya ọzọ ka personal. Thank you. Actually ọ gwara gị that now is in the structure, that is peace and justice and conflict resolution is in the structure, and which is a separate body. From a separate body I get with very soon that will be handling such. I'm on a structure already. Just like we try to price a general now. Like motive run our engine. Everything can check on our own. We can cause a team. One of the diagram. So you want us to make an 18 function come and have about the supposed until engineer at that problem. Engineer ignition starts so on the structure. Circumstances surrounding the funding of people community. Okay, let me let him drop. Because who are you? Introduce yourself, please. Biko, wait with the guy.